Akpa bag akpa enwere weight eji nwere jere mmadụ ife nna ọ bụ si nwe weight na ka m ga-esi wee bụla akpa na si wepụ ife dị anya. Confirm. Ke ka onye anyị ga-esi nwere anụ nwaanyị yiri soso ofu akwa ji ebe a nrụzie dị asị m nke nọ big man ka m bụ na abịa m okechọ ọ bụ soso ofu akwa ka m na-eri ọ kwere omume na confirm godo ọ dịgodo mma otu a nsi wee jee na akpere akwa ndị agaba so nruo dị big man ka m ka because ekwesịrị m otu ọ na-emefe nwaanyị na 13th of November ekwesịrị m nruo dị njụ a ka o si eme ọ sị m na ya eje na ọ bụ na ya jee n'ụmụ ewelu m anam asịsị ụmụ ewelu m anam ọkwa osisi ọkụlọkụ bido n'ọkpa nam ife niile nwe eze ịnụsịa nwaanyị na mụọ ya anụ mma enye date mana enyebeghị m date ebe inyego 13th of November mụọ m etie date mana bụrụzi taa. Hey, mana ekwesịrị m ka m chekie style mmeji ma na-eje ije ma nluo di ya because big man ka m bụta ma m ejughị eju. Ee, ọ bago ife niile nwe eze ịnụ nwaanyị aga amamụgo onwe. Ife niile nwe eze ezigbo ọyị ọ sị na ya na-ebido nwaanyị ebe a ka Ego na Ifeọma ga-emelu ụmụ nwanne m ahụ omelu ụmụ nwanne m fa ga-etielu m aka. Ifeọma ga-emelu ụmụ nwanne m Ifeọma ga-emelu ụmụ nwanne m ahụ omelu ụmụ nwanne m fa ga-etielu m arụ. Ee nna ife niile ka ezi na-emezi weta m ego ka nye onye ọkada ka m satụrụ ya ka ọ pụta na oke m bịa n'ime ebe nwere ego. Wait, ma go for it. Wait, let me come. Hey, Chineke azago m taa o. Ka ebe m eweta nkali si m eweta ego m menye ọkada. Ife niile nwe eze itinyere date mụ ya anụzi nke m dị si after ka ịnụsị nwaanyị na 13th of November mụ anụ nke m confirm. You can be prosecuted for that. Barka. Wetin happen? This man, What dey inside this bag? Wallahi ban sani ba. Wetin down? Open am, make we check wetin dey inside this bag. Open am. Hey o, na cloth. Kai. Kai. Wannan ne wallahi barawo ne. Ya ake mai haka gaskiya ci wallahi Allah ban san ma. You don jam Igbo yahoo. Wow. You don jam Igbo yahoo. You go find am. Just go back, go ask. Ask. Ask am say you dey find Igbo yahoo. Gaskiya ban san ban barawo ne wallahi. Ake ci ne wallahi ban san ma dan shi wallahi Allah. Kai. Ko garin je haka wasu na kawai je ya ta kawai. Ayé mi tèmi bá mi. Yes, confirm. Ọ Ndubuisi, ịghọtago Ndubuisi Obiora, onye ahụ bụ brọda ife niile nwere oge, ife niile nwere oge. Ọ sị na ya na-eme ife nwaanyị na ụmụ enwelu m anam, ọ sị anyị tiele arụ, ọ bụ na ya gbasịzịa nkwụ nwaanyị na ụmụ enwelu m anam, ịghọtago. Anyị wee na-achitezie last last na ọkpanam. By 6 o'clock ebe a ka anyị ebidozi nwee, ịghọtago, nwee elibe olili e na-egwuri ya banadị Sunday eze nwa ọfọ na anam, ịghọtago, enwere m eze echi igbe savabi na ibere, ịghọtago, onye nwa ya anọ die life nyanwa ga-achịkọ anyị brain, ịghọtago, sọsọ ọbụla tieli arụ mbọsọ eju emepụta 13th of November, ịghọtago, 2021. Onye ọbụla tie arụ, biko, emegara abịa ili abụrụ bụ alụọ, ịghọtago, lie lie anyịla ọnụ ma dee dee nyekwala ọnụ. Confirm ọmụ abụba si na chanọ m die life, ịghọtago, ịma ife nkasi eme na ahụ. Wee ma bịa ka omelu ụmụ nwanne m n'elu, omelu ụmụ nwanne m fa etielu m aka, omelu ụmụ nwanne m fa etielu m aka.